Ndeba ekene afambo Tobechukwu Bando TV kono na-ekiri ugbu a. Anyị nọ na obi Maazị Magnus Ibe onye nke eji igwe Biafra wee malụ. Anyị nọ n'obi anyị bịa tata ka anyị mata ebumnobi ya banyere Biafra, banyere ọnọdụ anyị nọ ugbu a. Dịka unu si mara, anyị na-akwado ibi ya aka ịhọpụta onye ọchịchị nke obodo nke Nigeria. Anyị bịa ka anyị mata ebumnobi ya. Igwe biko ka anyị mata onye bụ. Ezigbo aha m bụ Magnus Ibe, mana ihe eji mara mbụ Igwe Biafra nke mbụ n'Enugu na-egosi Biafran television and radio Alegekweni nke ya bụ Nnamdi Kalu hibere n'ọnọdụ nke taa mụ na gị nọ. So ihe m chụkwa nka m kwuo bụ n'ọnọdụ ọchịchị a Nigeria dewere anyị adịghị anyị mma. Ọ bụ ihe bụ ha eji ka anyị nwere onwe anyị, maka nwere onwe ọ bụghị arụ ka ọ bụ na onye pụta n'ụwachi ka o nwere onwe ka o nwee freedom. Ya bụ ihe Nnamdi Kalu njikwa pụta ka anyị nwere onwe anyị. Nigeria emegwa anyị ihe, ọ bụghị ọkụ bụ ha dị, ọ bụghịkwanị mmiri bụ ha dị, ọ bụghịkwanị ụgwọ akwụkwọ bụ ha na-akwụ, ọ bụghịkwanị many things anyị na-asọfa na Nigeria. Ọ karịgwa akarị. Biko onye bụ ha ji ka anyị laghachikwa na ọchịchị ndị nna nna anyị ha hafọrọ anyị na-emebi. Ya bụ ihe Nnamdi Kalu ji ka ọ bịa nye anyị. Ya bụkwanụ na ụbọchị nke 16 a na-atụ referendum, anyị ga-boycott election a otu ọbụla osi wee dị boycott. Ọ dị mma Igwe. Dịka ihe si ada ugbu a, ụfọdụ ndị Igbo si na ọ bụzi Atiku Obi, ụfọdụ si na ọ bụ Buhari. Ya mere nnukwu ya n'ime ọha na eze ugbu a, ifu na a na-ewezi ọgbaghara. Ụfọdụ si na ọ bụ Buhari ka ha so, ụfọdụ si na ọ bụ Atiku. Ndị ọha na eze youth apụtara ugbu a yọọ ndị IPOB biko ka ha hapụ isonye na ndị si na ha agaghị ekweso wee biya aka. Kedu echiche gị banyere ihe a? Kedu ihe ị ga-ekwu ugbu a? Echiche m ebe ọhaneze ndị oshi na ndị ama nọ, ha chọghị ọganihu youth. Lee bịa n'ọchịchị Atiku na ndị otu ya, o tegwo ha chewara anyị since eji wee mụọ m. Ana m anọ maka Buhari, ana m anọ maka Atiku, ana m anọkọ maka Obasanjo. O nweghị ọchịchị ha ada amịta anyị mkpụrụ. Onye bụ ha anyị nwa bụ youth ji isi na anyị chọrọ inwere onwe anyị, ka anyị mara ma ya ọ ga-aba uru, anyị lụtakwa na nwunye anyị ọ bara anyị uru. So n'ụbọchị nke tata anyị adịghị egezi ndị ọhaneze ndị Igbo anya, maka ndị ọhaneze na-anarazi ego na-eri. Ọ bụ ya bụ ihe Nnamdi Kalu ji isi mbala otu anyị mmegide akarịa na ọ ga-azọfụta anyị nwa bụ ndị Biafra, ka anyị laghachikwa na ala nna nna anyị ha ahụ efufe ha na-efe. Onye bụ ha ka m ji tụchi ka m kwuo ya bụ ihe. Biko ọchịchị ndị Nigeria nna-achị anyị, ndị ọhaneze Atiku na ndị otu anyị achọghịzie. Onye bụ ha anyị ji na anyị ga-enwere onwe anyị le 16 a na-abịa abịa. Ọ dị mma. Ndị Igbo na-ege ntị, ọka bụkwa Kpakpando ka ị na-ege. Anyị nọ na obi onye a maara dịka Igwe Biafra. Igwe, dịka ihe si ada ugbu a, Maazị Nnamdi Kalu enyego ndị Biafra niile iwu si ha onye ejekwenye soro na ihe ga-ebi ya aka. Asarị Dọkụgbọ bụrụkwa onye so anụ ọgụ ihe Biafra si ụfọdụ soro ji ebi ya aka. Kedu ihe ị nwere ikwu banyere ihe a? Maka na mmadụ na-aba bụkwa mmadụ na-abụ na-aza maka ọdịm na mma ndị Biafra. Mana ugbu a echiche ha na-abadaghịzi agakọ. Ọgwa maazị nke a na-akpọ Evangelist Elliot Ụkọ bụkwazi onye ama ama na anyị bụkwazi onye ndu World Igbo Youth. Kedu ihe ị nwere ikwu banyere ihe ndị a niile ndị a na-ekwugasị? Ụmụokwu Nnamdi Kalu kwuru okwu sị ọ bụ sọsọ ndị 100 men ga-enye Biafra. Ile n'ụbọchị nke tata ile Asa Dọkụgbọ bịa before bịa sadere Biafra. O wee nọgidezie wee tikapụ. Ọ bụrụzie na ndị Nigeria zoo Atiku ebunyela ya ego, maka o nwere mgbe ya Asa Dọkụgbọ si na ekwere nkwa ego ekwerie na ya eresi ya njụrụ ajụ. Mana n'ụbọchị nke taa ndị Nigeria gọọmenti mba Atiku evieri Asa Dọkụgbọ ego, o wee na-ekwugheri maka na ihe ọ na-emezi na-abụ ka o disivuo anyị nwa bụ ndị Biafrans.
mana gị bịara ụbọchị nke taa anyị nwa bụ ndị Biafra si ekwere le ihe asa Dokogbo na-ekwu and nwanne nwaanyị na-azọkwu election so ọ bụ ya bụ ihe o ji wee kwanyere nwanne nwaanyị lọọnụ ka ndị IPOB nwezie divide a na-ekwu maka ya mana n'ụbọchị nke taa anyị si ma weda nwanne nwaanyị ọ na-azọ weda nwanne nwaanyị ada azọ ihe anyị chọọ bụ Biafra 16th onye ọbụla ga-alakpu na bie nọrọ as command and control Nnamdi our director Nnamdi Kanu. mana dịka ihe anyị na-ekwu iwere owe a na-ekwu bụkwa ofu ihe Atiku na ndị otu ya na-ekwu bụ na anyị weta abanye n'ọchịchị na a ga-ahazigharị Nigeria bụ restructure Nigeria ndị Biafra enwere ike na-akọntrolu ihe dị na be ha na-achịkwa onwe ha dịka o kwesịrị kama na ya ga na-atụ ụtụ etiti icheghị na nke ahụ n'ọkwa ofu ihe ahụ ndị IPOB na-ekwu bụ ihe Atiku na-ekwu. Atiku otegwo ndị Nigerian gọọmenti ngwabara ya udu okwu a ọ bụ na iwọchie Niger Bridge otegwo ha ji ekwewa anyị nkwa ugboro ole ka ihe ga-eme ya amụta ihe mere gị na nke mbụ ị ga-eji emụta ihe ekwele ka o mezuo gị ugboro igbo ekwele ka o mezuo gị ugboro ịtọ ị ga-eji nke mere gị ihe n'isiji wee mụta ihe Atiku na-ekwu anyị bụ nkwa a na-ekwe nwaanyị n'elu bedi anyị ekwetara ihe Atiku na-ekwu maka otegwo Buhari ha mplemisiwere anyị na a ga-emere anyị nke a ọ bụrụ na ịwọchi Gowon si hibu na ya mara before na ọkwa anyị ga-eru otu nshi ruo 3 years na anyị ga-eji ego wee confuse ndị Igbo ọ bụ ya bụ ihe Atiku na-eme ihe anyị ịchọ ha Atiku ihe anyị chọ bụ Biafra and our leader Nnamdi Kanu ga-enye anyị Biafra ka ọ ga-esi ihe unu Biafra nke ọ ga-echi ya anyị Biafra bụ ịpụta n'ụbọchị nke taa ifula mmegide akarịa Fulani herdsmen egbugbu anyị too much erepụgo ụmụ nwaanyị anyị too much a na-ekwu gịnị ndị Reverend Father nwere ihe ha na-ekwu so Reverend Father na-anazi ego so ihe anyị chọrọ na-abụ nwere onwe anyị and our leader Nnamdi Kanu ọ ga-ekwe na anyị Biafra and anyị ga-enwere onwe anyị ọ ya ka a na-ajụ kedu ka a ga-esi mee ya ka a ga-esi mee ya bụ site n'ịnụpụ isi a na-enupụ ugbu a isi na ị na-eme referendum na ị na-anọ ihe a na-ekwu bụ na ọ bụrụ na ị nọrọ onye ka na-emegbu unu ofu ihe aka dịkwa ọ bụrụ na ị votu wepụ onye nke chọtagodo onye nke wegoro onye Igbo dịka onye osote ya na onye kwere nkwa na ya ga-restructure na ọ dịka ọ bụzi ndị Buhari ka unu na-arụrụ ọrụ na ọ bụrụ na unu hapụ ịbịa tụ ụtụ ka ewepụ Buhari n'ọchịchị mgbe na-ajụ kedu ụzọ ọzọ a ga-eji were Biafra na-abụghị ibidogo na restructuring ụzọ ọzọ a ga-esi wee nwee Biafra bụ otu awadida si wee sila onye ọbụla na a ga-abakọt elekshọn a ile anya n'ụbọchị nke taa ifu na ọkọtọ karị awadida elegwu anya n'elu lee na wee si otegwu emegidewere ndị a ebe mbụlọ ọla bụ every year ala ekwe anyị nkwa a na-ekwe nwaanyị n'elu bedi Nnamdi Kanu gwe lecha anya gwe si mba lihe ahụ ndị obodo anyị na-eje obodo ọzọ jele wele welata ebe a na ọ bụkwa na anyị nwe ihe ahụ na ọ ka mma ka anyị bịa ebe a bịa edozie ebe anyị kpọlatacha ndị be anyị niile mgbafụcha dị ho mba ndị ọzọ so ya bụ nkwa ndị a na-ekwe anyị bụ every year by year ha atọla ekwe anyị nkwa ememe ibe na Atiku ekwego anyị nkwa na a ga-eme nke a na a ga-eme nke a every 4 years abịa tụchara ha election otu abụọ n'eji abịakwa bịa gwa anyị nkwa a sị na ọ bụ 2023 ndị Biafra bụrụ prezidenti ọ bụ okwu achị ka ha na-ekwu iwe otu ha na-eme Osubanjo ọ bụrụ na ndị be anyị ga-eji nke a na-eme Osubanjo wee mụta ihe dị ụtọ ego a na-efi ihe ha ma ndị ọha lukati Nne Nwodo mgbe Nnamdi Kanu ji eme iche izizi Nne Nwodo kwugidere anyị dị ụtọ Nigeria gọọmenti vi ya ego Nne Nwodo tọnụ upside down wee fụrụ ego nke eviele enweghị m ike ịkọwa mana gị ile ka ihe si aga ifu na Nne Nwodo ego ebiere Nne Nwodo obuka ka isi mana ebunyere ego ka m si mara na ebunyere Nne Nwodo bụ o nwere ụka onye Igbo nwụju ara nne ya afọ nwanne gara eshi azụ freedom ya pụta bịa dị aga eso nwanne adịghị eme n'ụwa ka o si daa gị so ya na-achọ restructuring ọ na-achọ ndị Awụsa kwetekwe na restructuring
ebe a na-ekweta ka ezi ndị Hausa ekwetakwa na a ga-enwe referendum ugbu a ebe ndị Hausa ekwetara na a ga-enwe referendum ọ bụ ihe bụ ihe Nnamdi Kanu ji gwe nwayọọ wee na-eso ya bụ ihe and site n'ụbọchị nke taa mụ na gị nọ adịgwo m sure na o mitigwo mba ụwa ya bụ ha wee nye date mmoji tinye 16 taa ajịshi na a ga-eme sit at home ọ bụ ihe bụ ihe Nnamdi Kanu njigwe shi anyị ga-enwere onwe anyị na onwere ihe na-eme and na onwere ihe na-eme anyị achọghị egbe onye ebe ha ji were nwayọọ wee na-eso Igwe Biafra ihe ị na-ekwu ewere onye Igbo rụbụna na-achọrọ ka ewere onwe ya ọkwa nke a bụ eziokwu mana ụzọ anyị ji chọọ iwe onwe ya bụ ihe a na-achọ ịchọpụta maka na amamihe ka eji aga dịka ndị ọha na eze na-ekwu ha na-ekwu restructuring na-asị na ọ bụrụ na a restructure ihe gbasara ihe a na-akọpụta na ana anyị ihe gbasara ana Igbo ọ bụrụ ndị Igbo na-achịkwa were ka esi echekwa obodo ha sọsọ ha ga na-emezi bụ na a ga na-atụ ụtụ etiti dịka ndị ọzọ na-atụ iche na ejiri nwayọọ otu abata na ọ ga-aka mma kedu nke ga mma ọmaka mma hem ji na ọmaka ọ ya bụ na research dị n'ahịa ha ekwe ihe research na ha ji wee ka mma bụ onwego mgbe ọ bụrụ ihe abụ ihe nke ọsọ ụwọ mgbe Ojukwu nọ Ojukwu shi ndị a ka eme research ha ajụ ọ bụ ihe ka ọsọ eji n'ụbọgụ so gị bịa na-achịkwa ego nchịkwa na a ga-eme research na anyị achọghịzi research etigwo ha ihe too much o nwere mgbe ị ga-apịagide onye Igbo ihe pịagide onye Igbo ihe onye Igbo weghị iwe ọtọnụgo anyị achọghị restructuring ịmana ihe na-awụrụ n'azụ bụ ka a ghara ịda na-egbu otu a ndị IPOB na-abụ ha pụta na-ekwusi ike ejepụta Python dance egwu eke na ihe ndị ọzọ ndị IPOB ndị ọhaneze na-azọkwa ka a ghara ịda na-egbu ụmụ Igbo oge nne ya Nwodo batara nne ya Nwodo si na a ga-eji ọbara jere ndị Igbo ozi na iwe na-ewute ya bụ otu esi egbu ụmụ Igbo iche na ọ maka ya ka o ji si ka ejiri nwayọọ wetagodo onye ga-ekweta na restructuring ewetazia restructuring ebe ọ kpọgoro onye Igbo dịka Peter Obi ka ọ bụrụ osote ya na ụzọ ahụ ga-akara ndị Igbo ma karịa ịda na-anụ ọgụ a na-egbu ndị Igbo maọbụ ịda na-aga ngagharị igwe ndị Hausa na ndị otu ha nọ n'amị a na-egbu ndị Igbo n'ọka maka ijiri ụbụrụ na amamihe wee wetazie ihe a na-achọ igwezi mana ọ bụ otu a m si buru igwe na ọ bụ na m nara ego na m gala azụ ụzọ ngala isi akọfa ego m nara and ego ahụ m narụ ọ bụ na m bịa nara gị ego m akọfa ha ego ahụ m narụ ị mana ị ga-achụba m n'ọnụ ka m wee mezuo iwu mụ na gị nkwa mụ na gị mkpa maka onwe ihe mụ na gị ga-akọ nkudu dị anyị ile ihe dị otu a nne ya Nwodo ihe ọ na-akọva bụ ego ya and the restructuring ahụ ọ na-ekwu ma ndị agha na-egbu ihe ahụ na-ekwu bụ ka ọ kọva ego ọ na-egbu maka now gwagodu ma obodo nnachi nwere onwe ha blood na-adị apụ Israel fightkwan ọgụ anyị na ha nọ n'isi Russia fightkwan ha na Britain many country gwa m obodo ngachi nwere onwe ha na ka a ghara iwufe ọbara ga-apụrụ ire bife nwere onwe ka bụ shọba nka ibi n'otu a m si nọrọ egwefutere m onwe m na-emebi ya fa na-emechi ike adị m atụ ụjọ mụ ngodi today maka m ndị nwụrụ anwụ so ihe nne Nwodo na-agba na-abụ ka ọ kọva ego Nigeria gọọmenti virie oke lukatụ Wazike mgbe Wazike na-achụ nke ọkwa otu a anyị chee na Wazike soro Wazike chee na Wazike ga-enye anyị Biafra Wazike ka ihe mecha mere ọ bụrụ mgbe nne Wazike nwụrụ ka Nigeria gọọmenti nche na ọ bụ na ọ ga-eme ihe dị otu ha dị iche agrimenti evuru ego vunye Wazike wine na ọ bụ ya bụ ihe nne Nwodo na-eme exactly ihe nne Nwodo na-eme bụ ihe Wazike mere anyị bitere anyị nne Nwodo mepere ọnụ wee shi kama Biafra ha ga-adị ya sabotaji ya mgbe onye mmadụ okwurie na Universal Hotel ọ dị ma ihe ebe ọ bụ na anyị niile na a na-azọ ịzọta Biafra ka anyị nwere onwe gịnị meziri na ọ na-abụ ndị okenye niile ka ununwa na-akọ ọnụ onye ọbụla pụta akọba ya ọnụ azọtaza Biafra nke ezi ndị ga-anọ n'ime ya mara na o nwere okenye eziokwu na okenye arụrụ anyị mana okenye niile so si ka abịa ka eji nwayọọ kpaa ya ka restructure ka unu na-anụsọ ọgụ ọ dị mma na-akọ ọnụ ọ bụ okenye ndị arụrụmana ibe na okenye nwere okenye arụrụmana like nne Nwodo bụ one of them
ọ bụghị na enweghị ezigbo okenye enwere ezigbote okenye like ịbịa na Biafra land enwere ezigbote ịda okenye na-gasị pụta ka ije n'ụbọ ka egbusisi ndị mmadụ nke okenye ahụ bụ okenye ọ ga-abụ ọbịa ọchị nwa m sowenụ n'ụzọ adị mma like ịbịa na Imo steeti o nwe wọna igwe kwuru okwu na nka dọmbọdụ a na-eshio na Biafra telivishọn igwe ahụ ha bịa iji ego bribe igwe shi ha mba na ya mụmara na Nnamdi Kanu ga-enye ha Biafra ha mechakwa ya nkwa ego ọ dị ka ọ bụ 30 million ka ekwere igwe ahụ igwe shi ha mba na ihe niile ha abụghị ego ifugwe so ya bụ ihe n'ụbọchị nke tata enwere ezigbote igwe nwere ndị ajụ igwe otu aka ọ dịle pastors otu aka ọ dịle reverend fathers enwere ezigbo fada na-epriche maka Biafra enwere reverend fada na-ana ego o nwere pastors na-epriche maka Biafra o nwere pastors na-eri ego otu aka ọ dịle ebe ndị ọhaneze nọ mana ebe a sịrị mmadụ niile anọrọ kịta enweghị anyị chọrọ ịghọta ọ bụ asị ka ndị Igbo ndị Biafra ghara ịtụ Buhari nọkwara ebe a na-achịkwa ka ihe ga-eme maka na ndị ọzọ ga-atụ ndị Yoruba ndị Hausa ndị Delta ndị Niger Delta ndị obodo ndị ọzọ ga-atụcha ha wee ike tụnyere Buhari ọ bụ sọsọ obere nke ndị Igbo nwere ike iji mee ka Atiku na Obi merie ka e wee restructure Nigeria bụ ihe ga-emezi na Atiku wee ike ọ gaghị emerizi Buhari banyezikwa nọkwara ebe a na-achị iche na ọ ga-eme ihe anyị na-ekwu na ọ ga-ekwe ka Biafra were onwe kemgbe ọ na-egbu Biafra ọkwa ya wetara egwu eke weta ihe niile a na-egbu ndị a na-egbu iche na ọ ya ka mma site n'ụbọchị nke taa mụ na gị nọ ebe a after sit at home ndị there is no more Nigeria anago be that maka na ọ bụrụ na ọ ajọ nwoke abanye ebe ọzọ andị makwala na Buhari anwụgo onye anọkwa na Abujubri Buhari anwụgokwe o nwụkwara 2017 onye anọkwa n'oche na-abụkwa Buhari ọkwa nwoke eje ha yata from South Sudan ọ bụkwa ebe ha nọ n'ọchịchị adịmakwa na Atiku na-ekwu okwu abụghịkwa onye obodo amụghịkwa n'obodo a ọ bụkwa onye Cameroon ọ bụkwa ebe anyị ka o si bịa ka iwe ma na ndị na-achịkwa gị abụghịkwa ndị obodo a ọ bụkwa ndị obodo ọzọ na-achị gị and our constitution Nigeria kwuru na onye abụghị citizen of Nigeria amachịkwa obodo a ndị na-achịkwa gị n'obodo a abụkwa onye obodo gị so gị na-ekwukwe na Buhari ga-abanye ebe ahụ ọzọ Buhari amabanyekwa ebe ahụ ọzọ our leader Nnamdi Kanu ga-agwa anyị okwu World Conference ọ ga-eje ebe ahụ ka ọ ga-anọ ọgba Buhari na-anwụ agwa mba ụwa na onye abụ Jubili